Wagendi Belukwarano, Ibasukatarano, Ubumba Panigarano, Wagendi Belukwarano, Ibasukatarano, Ubumba Paniela. Okune, Agagimigo, Suwenda Sumayago, Okune, People of God, let's give thanks and praise unto the creator of the whole universe. Let everything that has breath and everything that is within me praise the Lord. Oh, thank you, Jesus. Wave your hands unto the Lord, everybody now. Let's praise Him. He's worthy of our praise. Thank you, Jesus. Jesus, you are worthy of our praise. Evangelist Obi Igwe na-anara mmụọ gụrụ egwu wee sị ogologo ndụ na ahụ isi ike ka anyị na-ayọ Jehova. Ya bụ na ọ bụ onye ihu ọma kpọrọ, bụ onye ahụ dị ndụ wee bie ogologo ndụ, nwa ahụ isi ike, zụọ ụmụ dịka ị mụtara ha, ha wee zụọ na nka wee na-eghe nke ọfụma.
inwe rie ihe ụmụ kpatara ụmụ etu a na-ekwu na-asị your children surround your table. Ọ na-amagbu onwe ya na ọ bụrụ na ha gbachaghị okirikiri n'elu tebụl nri wee gbakwaghị okirikiri na ọ bụrụ na ị nwụọ, ya mere na ọ ka mma na ndụ na ọnwụ. Anyị na-aga obodo Ọdịicheku ka anyị wee sonyere na mmemme enimozu nke late Ezinne Bernadette Ejike Amudike. Ya bụ nwaanyị kara nka kamie nka tupu ọ nwụọ. Ya bụ na ọ zụrụ ụmụ zụcha ụmụ wee zụọ ya lekọrịta ya ọfụma. Ọ bụ eziokwu na ọ kara nka ọfụma, mana ịmaragonu na ọbara bụ ọbara. Ị ga-afụkwa anya mmiri ebe a na-asị nne ọ kakwa na ịka mma na ọ bụrụ na ị nọtụpụ. Ngwa anyị ga-aga sonyere Silence na ụmụnne ya dịka a na-akwanyere nne ha na nne ha ugwu ikpeazụ. Biko sonyere anyị ka anyị gaa. There's a mom who's got a nice house.
Ladies and gentlemen, I need to move is Yana Okotoman, Otrozoman. The brother Naraka is a Kubanaria. Oh, I'm not going to tell you, I'm going to show you that I'm going to tell you. You have to say, yes, so you will go. I have a better than my Ghana. I don't know if you're I have a better please come forward, come forward. All right, one more. All right, this time around, I also believe it. Come back, and start going to the bed where she will lie states. Please move on. Eyes. Mama nnukwu ọchịrị ọzọ ndị na-azụ ụmụ ọwụya ị ga-asị mama gaa nke ọma ezi nne
unto the creator of the whole universe. Let everything that has breath and everything that is within me praise the Lord. Oh, thank you, Jesus. Hallelujah. No standing, please. Can I say something? No standing. Because no standing, no standing. No standing. Where is my name? Where are you? Ashebi Allah balabaka abi ko wa bom ma no zo ko bom ma no ko Yeah, benefiting better. See ojola Monday kem Ah, yes. My wife.
Egypt and Christ will send go one on your own. It is not let it be what they are doing for the kids. Maria, yes, and is provided by your one. Then I can't send you to buy on our plan. Because it is not in my case, of course. Agent Minister, we're not going to Mamma Benedict, DK. The minister at the time I can reach from the politics of the Revenue. I need a memory to images of places in America by you know. Yeah, but the lady or Anina here sitting a baptism. Yeah, many grown on. Yeah, but the Christy, you can have bank in a way, but you know, here. To town, Pacani, I guess, little man, can you really? I Jumala Reverend. The road man and probably more you Benedict. DK is in Mary better. Obu no me is not DK can now because bar. Topiana boom come, Coga Fernandez, Sina Christie. Oh, tu t'as dit so. wee na-asịzi ndị ezinụlọ ya, ezinne, ndị ezinụlọ ya, ndị niile ụmụnna ya, ikwu na ibe ndị ọnwụ ya metụtara akara obi ma kwadowekwe isonye. Chief Dennis, gị na ụmụnne gị na ndị ezinụlọ anyị na-asị unu ndo. Chineke ji ike niile mere anyị ebere, ma ọ ghara anyị jụ anyị na wee duru anyị ọdụ ebighị ebi. Ezinne Benedict Dike, onye anyị na-eli n'usoro ndị otu Kristi, nye ya were n'ebe ndị dị nsọ nọ, ma kulitekwa ahụ ya na ebube n'ụbọchị ikpeazụ, ebe ọ ga-anọ n'ihu gị ebighị ebi. Ma mkpụrụ obi ndị ezi omume dị n'aka Chineke, onwe ya ngwa ọbụla ga-emetụ ha. N'anya ndị nzuzu, ha dị ka ndị nwụrụ anwụ, ngafe nke ha dị ka ahụhụ n'onwe ya. Nhapụ ha hapụrụ anyị dị ka ịla n'iyi, mana ha nọ n'udo. N'ezie, abịa n'anya mmadụ, ha tara ahụhụ, ma olileanya ha jupụtara n'uju nke ahụhụ ahụ. A tara ha obere ahụhụ, ma ha ga-anata nnukwu ụgwọ. Chineke n'onwe ya anwalele ha, were chọpụta na ha tosiri ibinyere ya. Ọ nụchaala ha dịka esi anụcha ọlaedo n'ọkụ. O nwekwaghị ihe m ga-achọ. Jesu gwara ha sị, oke elekere ezuola mgbe a ga-eji nye nwa nke mmadụ otito. N'ịgwa unu eziokwu, ọ bụrụ na mkpụrụ ọka adaghị n'ala nwụọ, ọ
ọ ga-anọ naanị ya. Ma ọ bụrụ na ọ nwụọ, ọ ga-amịta ọtụtụ mkpụrụ. Onye ọbụla hụrụ ndụ ya n'anya ga-atụfu ya. Onye ọbụla nke kpọrọ ndụ ya si n'ụwa nke a ga-edote ya ruo mgbe ebighị ebi. Oziọma nke osebụrụ ụwa. Na-ekenekwa ya otu o si bụrụ mmasị ya ịkpọrọ ya n'oge a 91 years. Onye abụ ọma Psalm 90 verse 10 si na 70 ka mmadụ nwere nọ n'ụwa, 80 for those who are strong. Mana o nyere mama anyị 91 years. 91 years a bụkwa site n'enyemaka nke ya onwe ya bụ Chukwu, na sitekwa n'enyemaka nke anyị n'okwukwe nke mama anyị nwere n'ime ndị nwere anyị Jesu Kristi. Anyị na-ekene Father, the parish priest na assistant ya. Oge m ga ilete mama, ọ na-agwa m na ha na-abịa eleta ya, ha na-abịa enye ya oriri nsọ. na-aṅụrị nke na-enweghị ngwụcha na mmekọ nke ndị nsọ niile. Anyị ji aka si na nchekwube anyị n'oge Yesu Kristi bilite ọzọ n'ụbọchị ikpeazụ dịka ndị niile na-anwụ n'ime Kristi. Anyị na-ekele gị n'ihi ihe ọma nke iji gozie nwa odibo gị na ndụ nke a pụrụ ịnwụ anwụ. Ihe ọma ndị ahụ bụkwa ihe ịrịba ama ka anyị ji amata obiọma gị na mmekọ nke ndị nsọ n'ime Kristi. Ya mere, were ebere gee ntị na arịrịọ nke anyị na-arịọ gị Onyenwe anyị. Ohere nwa odibo gị ọnụ ụzọ nke paradaịs kwara anyị aka bụ ndị nke nọ n'ụwa ka anyị jiri nkụzi nke okwukwe na-akasịrịta onwe anyị obi ruo mgbe anyị niile ga-eje izute Kristi. Otu ahụ ka anyị na nwanne anyị Ezinne Benedict ga-esi nọnyere gị oge niile site na Kristi Onyenwe anyị.
ọ bụ onye nke ga-eme ka ha rịta nara ala gbanwee ndị ahụ nke ya bụsi ihe n'ihi nke anyị na-etinye nwanne anyị n'aka Chineke ọla ya bụ udo nke ya mekwa ka o bilite ọzọ n'ụbọchị ikpeazụ. Nye ezumike ebighị ebi onye nwe anyị ka mkpụrụ obi ezi nne Benedict dike na mkpụrụ ndị ekwere nọchara aka ka mkpụrụ obi ya zụlite na ndụ. Holy Spirit of the Most High God. You are a precious gem, a lamb of God, sent to the world to smile. Lord, bringing joy and happiness to humanity always. You were a servant of light called by God himself and not desired by men to always live peace, love and togetherness. You did so by selflessness. You genuinely made a positive change in my life and everyone who encountered you. You walk with vision, love, wisdom and faith that saw the vanities of life. I am honored, blessed, privileged to have shared such opportunities as your son. Your prayers, singing, laughter, generosities, and loving kindness will be dearly missed by me and all. You are the one beneath my wings. You are my hero. You are my teacher. You are my advocate, moderator, praying for us always. A wonderful loving soul has passed away from us to be with her maker. But her generosity and loving kindness lingers on our heart from this day into eternity. Oh, death, why is sweetness to us? Who's going to call me those sweet, cherished, memorable names again? The number of our mother, the woman lady, why do you hello? Who's going to call my sisters, brothers, sons, daughters, uncles, nieces, nephews, in-laws, in-laws, all those numerous different sweet loving names again? Who will be praying for us and showering blessings always again and again on us like you used to again. Mom, my sisters, brothers,
children, uncles, nieces, nephews, in-laws, and relations, all can no longer see you with our eyes again, but we feel you in our hearts forever. Your life was a blessing. Your memories are treasures. Mom.
eri na ihe a na-aṅụ ka awụ problem. Ọgwụkwọ n'ike ịwụ problem. Ọ bụ steady. Yes, after Onyamwa Bongo, I'll bring to you Chief Imo. Nwatakịrị tọkụrụ onwe ya a na-ebugharị ahịa na-ebugharị mmanụ ereretụ ahịa ereretụ mmanụ mmanụ nwaanyị ọnụ ya ọ pụrụ gịkwa olodo ọ ga-elu elu iyi maternity gown gị ị ga-amụ ọdọ n'aha Jizọs daalụ na-ekwe ụka amụgụ nga na-ekwe ka amụgụ ewu nwanne m abụ m na elebe amụ m ụmụ dị ọka ekwe ọ bụ ebe amụ m amụ nne m na ụmụaka kwara dị na amụ nna m na ụmụ duru amụzuola ọwụ ya ka ọwụ ya onye nwaanyị nọnyere unu onye ọbụla gbaa ezi mbọ so that mbọsị ị ga-anwụ ezi ọnwụ mbọsị onye ga-anwụ ọsọ ịnụ dị ihe m kwuru a sị m onye ọbụla gbawa ezi mbọ so that mbọsị ị ga-anwụ ezi ọnwụ mbọsị onye ga-anwụ obere ụka na m kwuru na ụnụ atọ nọ ya ihe ọdọ a sị m saa so ọsụ saa gị gbawa ezi mbọ na-ekwula eriri kụrụ ihe gị kotuo ewo mekwanụ my brother the Micronovo, oh my God, the Micronovo media ọha ma nọ here ndo asị m ndo nnọọ aṅara ndị ebuterela aṅara emega si never try ede anwụọla nụ m anwụọ ọ nga ọ na-ehe mgbe m bịaga ka m sọ nga ọnụ ka m betiri ọ bụ iwu na onye saịd a ewu nwanne m jienu m ebe problem hello geenụ ntị o kụrụ na awụ dị ezigbo mmadụ enwere ndị wee ezigbo mmadụ uwe niile m na-eyi ma ihe ụlọ ahụ ụmụaka m na-eyibesi ụmụ m ọ dị ma ya nọrọ ya na-ese ndụ osi tọki sendị esi aba bukwa ego esi tọki sendị ya esi branda pol sendị ya esi amerịka ebe niile o jikwa ma ọ hụrụ ya na gomere m ka gomere m webiri m na-aga na-ebusiri onye ahụ ezigbote mmadụ dede tankị o ọ wee ezigbote mmadụ onye ọbụla shiwe ikwu ihu nwanne gị si na onye a nwanne gị nwanne ha alewe anya n'elu Chineke kpoo gave you later. All our mothers, they have suffered to raise us. Our prayers is that they need the garden to you and Jesus. All right. I got the prayers. Let me tell you to come here on 40. What is it again? I'm going to attack no. What am I? Dominica. Oh, I should be General. Oh, no one was one general. As one you heard them more. Ochros, I hear Gusi at that Harana. I'm buying a rubber in a mangona or can never kind of never one year Gusi. More ball than what you have. Never law, a small law, never they had. Hey! Rati, Rubo, Ruk, Renta, Rimo, Rurede. Oh, we are going to go get a cash. Magino di tofu. No, oh, le bala dogo. No mudio kan samo paraji. Oh, no mudio kan elo paraji nanso. Ki trele bale. Na Yoruba, alum no Hausa. Oh, ti na ikele. Alo koro tunuga sawa alo zuru na papa ngwana solo wano alo mga ni nja baka alo papa e wata alo nne di mama wata oya ka oya onya mara di mani sabwela me
chioma mo chioma mo imeriwo ọgba ihe nkwa na-atụ ọpụọ saba chioma mo imeriwo yariwe kelele mo chioma mo imeriwo chioma mo imeriwo ewo yariwe kele mo chioma mo imeriwo oge gidi ọnụ meriri n'agha o nwere ihe mere gị aya oge gidi ọnụ meriri n'agha o nwere ego tụrụ na gị n'eyi na mbibe na-ekele ọnụ m jukwara n'ekele eze bụ mebi ibe otito m ọnụ m jukwara n'etile amụ na-eju m n'obi chioma mee chioma mara n'ụba onye mmeri ewo ekele chioma eriwe ekele mụ chioma mụ chioma imeriwo chioma mụ chioma imeriwo iya izeribe oke nwa mụrụ na mba ukwu oke nwa one of Nollywood kedu makarabịa ndị lụrụ nwaanyị n'udo ndụ aya dedemu thank you sir ọ na-agakwa ezi nne nwaanyị nke ọsị ya mụrụ nwa n'udo ọ dịworo gị o chigara eme ọgụ haba ndị mụrụ nwa n'udo ọha na-awụsịtasị onye ọbụla mụrụ nwa n'udo ọ dịworo gị na mma ada bekee God bless you thank you bọket ga-ejule etokojuole bọket onye mkpụkpa anti mkpụkpasị ọ kpọkpala ihe Kami si na laba. I said to you. Kami. Ị ga-abịa kasara anyị something. Kami chifi mo na akpọ gị. Onye Kami. Kaka. Kaba. Chifi mo shaba o. Kaba. Ọ mụ na ya so bịa. Igbo nwanne m mara n'ụma. Igbo nwanne m mara n'ụma. Igbo nwanne m mara n'ụma. Igbo nwanne m chifu Igbo nwanne m Igbo nwanne m onye na-edobe ilo ọnwụ bụ ya o onye na-edobe ilo ibida ya o onye na-edobe ilo akwụkwọ ụdọgbuo ya onye na-edobe ilo chukwu kpọọ ya ọkụ onye na-edobe ilo ọ gaghị aga eluigwe onye na-edobe ilo eluigwe ga-emegide ya onye na-edobe ilo anya bụ onye ọwụ akwụkwọ ụdọgbuo ya isi gbuo ya o anya pịa ya o onye na-edobe ilo ma ọ bụ Igbo nne mma
woro gị na mma ọ dị woro gị na mma ọ dị woro gị na mma sebe sebe ọrụ sebe sebe ọrụ mama thank you. Iwe
Anamadajo, iwe onoma, ọlọdọdọ wande, wọnà ọmọ àmì àṣàjọdọ, ọkọ kẹmẹrẹ ya, ọkọ ọlà kẹmẹrẹ ya kọwé léwà. Iwe. Sọ́rí náà ọlọdọdọ wande, wọnà ọmọ àmì àṣàjọdọ, ọkọ kẹmẹrẹ ya, ọkọ ọlà kẹmẹrẹ ya kọwé léwà. Iwe, ne ma fa ka me se na mo. Hanu lu wande, we na ho ma ho owa wanne, we na ho ma ho abia sa jojo. Iwe, we na no. Ma jojo. Iwe, we ne ma fa ka me se na mo. Hanu lu wande, we na ho ma ho abia sa jojo. Aka ke me, aka la ke o mere. Silas, where are you? Silas, where are you? Never change on that. Yes, I gave you someone. You mean? Oh yes, behind. Others are waiting. Yes. Oh good, no. Say you get a deal. You bring them behind. Yes. Eyes. Global, go forward. Global, behind you. Yes. Ahead. My honorable. Praise the Lord. Praise the mighty name of Jesus. Open now. Family. I got today. It's coming around. Okay,
ụmụnne ya onye biko ọnwụ naanị ọkara nwunye ya nne m ochie yes ụmụnne ọkụ ụlọ na-abịa yes are you all right onye amị jiri onye amị fee ndị ụmụnne m na-abịa ndị ụmụnne m ụlọ n'ọgbọ ọ bụrụ na ebe asatọ ahụla m chief Azike onye nze na ụmụnne ya ndị ụmụnne m ọkụ ụlọ yes Enyimba City Enyimba ya ọrụ n'ọgbọ ọrụ eke a na-aga Enyimba oh yes onye nze Azike oge ọgaranya n'ọkụ ụlọ ọkụ ụlọ ji ebe adụ ọrụ ya lụrụ ọgbọ ebe ise ebe yes. Yes, come on, I'm going to yes. All right. Okay. Yes, we made it for yes. All right. The cyber. The cyber. All right. Ọgọm green bịa ka ekele green mbọ bịa ka ekele green mbọ bụ onye dị mmadụ gab bịa ọwụ ụjọ ejide akụ ọgbọ dị na nwa oge mma ọ ga-eji ka mma kechi nwada ọwa ese bịa awụta ebe ebe ga-enwe bebeta ọnwa esebi nwa ọma awa chei ụkwụ na-agba egwu ọwụ gịnị ọ ga-ada ama ama ọwụ ihe emega ebe ahụ ọ gịnị ha gbara ya gburugburu ndị magbara enyi ọ chụpụrụ dịka ọbịa ibe eziokwu obodo ndụ ndị magbara enyi ọwụ ọtọ abalị wee
Ezoga. Lọ́lọ́ bẹ̀lẹ̀. Òdòdó àti àwọn mẹ́tẹ̀lọ́ Chinedu yà. Kaba bayar cece, eja ada ubanum asebi di jalan, ay mo yo, itu lah apa tahu nak kau ni, berburu, isos saya betul betul tepat, apa mo cara yang, ay sudah dua lah Jesus. Oh, jangan apa ni berhenti, berhenti kerana, alam berlodia. Kan bohong, ay bohong, let's go come. Wamo wata, amo dogo. Wamo wata. Amo wata ko ko. Kule kaya. Odo ko na no kamade. Ozola. Yes. Anye kelele ndi ilama owero mujaka. Chinedu na ndị na-edozi akụ ya na ndị ọga anyị ka ha na-abata edu na Japan oge ọbụla edu small but mighty obere mmadụ ụwa mma ọbụ ihe ugwu omepụrụ onye ọ na-ara ọwa edu bros ọgịnị lala edu na-abịa ọhụrụ edu Brazil. Ụbọchị taa a na-eselebreti ezigbo ndụ ibi ezigbo ndụ inwe ịhụnanya ebe mmadụ nọ onye na-eselebreti today. I put through this date. I choose this date of 15th because I don't email Valentine week, so I will choose this date because number. And about 5 weeks today. On why you want to have a madano. My worker, my wife, my marker, my okay. On when I am my money beno. And when so good. So as Olilia, on October 6. As my Galia, okay, I am where I am one, I am going to joy. Maga Google this date, Father Kunatna, or go walk because I'm a go length time. But remember, we didn't 1 year. Onabata is okay. Eto shete hende aga nabata. Even na Catholic community, diocese, ane eme wakekeeping. Managwa maka since all and wakekeeping young man and Valentine Day. I prepare more. Who find how na ime akukura. Can you hold that people will know? And really like come 13th. How to testify that they were rejoicing, they were joyful, they were happy. Among them, those little women. My mother was their grandchildren. My mother, all this, my mother, only of the grandchildren from my side. Only with the Chankaracha. I'm not sad now. Oh, where you were there, you have money made the Shinulia. Now Jesus Christ on your wine. Good. Now, Lebela, your messiah. Okay, I'm Silas Dike. Ojo di check Oja Omowa. No local governments. Okay, today kinda early my mother came back for 91 years. So I make a celebration of life. This is married, 91 years. So I can let you again. How more in cake pass the last one? No, for us, and this pass and this. I'm not a man. What do I get me to the Guinea? More and them the number where we are. So never did you make good as the last one. So I won't make in a place
not 6 months or 2 months to start looking at my mom. So when I had very close, well. So even the death, when we tell the news of the death, so just shocked to me. Every major back that day in Lagos. So I have my mom and I what made you go? Every major back in Lagos. That day I'm na bank. That day I promoted the call. Every major back. So but more at least last year I mean last year's I mean about the 90 years. So I plan to go in another one in January before So the but more I can make but I will not go like 105. Only get to Rihanna, don't get to Rihanna, almost 105 years. I'll batch to put it. Ordinary. So but I got a Chineke Ajiji. In Guru, in the Paratankata, who one body goes in out the one more, my sister get on direct way, and only later, oh, we are call them night. I think let you make. So already, we are the thing that now also time is good. Already right from time on our why that now, actually, one way I got what need the actually need just occupanka, just no chance. One day, each channel. When him again, I just doing a bit almost the same similar something my mom. When him and regular, I do okay. So that day, small thing meeting as I could do log. Yes, I could have good log. Now do can I baligo? Now try go well. Now I happy, and I baligo. So my sister forced to I could have good log. But I could have good log one just like that. Now no go who no get me for you. Also, I actually help like game. If I get me pay there, I go not to push your next stress. I not tire. Or sorry, I chop off. Yeah. It's my mom. My mom will only from Mali Bay and I get well. So one day, only able to bad about her. You see some what you want a crib go, but I'm not sure. I got from those of the hunger and I want you been a corner before. Over the time, my corner on I got on where I got also. So something over here, but more to that one. So Gahana in me, the more I want more in our choice. One I like it. Got on one. I don't like it. Team not so. Come there, Koya. Oh, bro, go to the bino. So find a Koya. I got to come to so come there. Okay, Ejimohere na-ekele ndị enyi m nwoke niile ma ndị si Lagos lọta ma ndị si Port Harcourt bịa ma ndị si other places bịa chọta m maka this burial. So ana m ekele ha niile m na-arịọ mgbe ha ga-ala n'udo na ọṅụ. Ndị nke na-abịarụkwa na-abịa so ana m arịọkwa Chineke mee ka ha nwee ogologo ndụ na ha isi ike ma parents ha ma ihe anyị chọrọ nwuchi ọnwụ ya chọrọ ka onye ọbụla ka nka this kind of celebration ka anyị chọrọ this onye nọ 90 above what I chọrọ ọ dị ka mmadụ nọ asọ 60 something 50 something ezinụlọ bele gaa nke ọma ụmụ gị fụrụ gị n'anya gaa nke ọma. Aha m bụ Uche Ugwuegbu. I'm a lawyer and ebikọrọ m na Abuja. I'm oke nwa ebe my matana ebe my mom shi so ebe umere nne m ya mere ji si Abuja nata maka yes ọ wụ nne anyị always go nwanyị and ekwu ezigbo nwanyị o buru ibu yes mana sị ka achịkọta ya ọ na-enwetara ofu ihe agadi nwanyị kwuru na ọkazi oji wee họrọ ọka kedu ụmụ ezigbo ihe ahụ na-eme eziokwu gị kwuru nwanyị a bụ Benedict Dike o nwere obi nabata mmadụ ọ na-egbochi ụmụ ya inyere mmadụ ibe ha aka ọ bụ ya wụ ofu ihe m jụrụ nwe ya sị good ezigbo nwanyị ime nwere ndị nne ga-eme nwa ha chinyere mmadụ aka ogene ha gbachie ya ma ọwụ ụdị ihe ha nọ na akụkụ ya ọ na-anabata onye ọbụla ma onye bịara abịa ma onye ụlọ ọ na-ewe onye ọbụla so ụmụ ya onye ịbịa na be ya ọ ga-ahụ na iriri nri ya bịarakwa mmiri ka obiọma kpaa gị ka iji obiọma hapụ be ya. Ndị a lụrụ ha wụrụ mmadụ a na-emechi akwa anyị ga-asụ ha ejide ego ha ji akwa nne ha ji anyị mere ha ụlọ nche ma a na-emechi akwa maka enwere ego ebe na ịma na enwere ego ebe a ga-eji ego eji akwa ozu ngwa abụọ a na-ebe akwa onye nwa ahụ ga-ekọkwa akwa ego eji akwa ya
mana ụdị ghọta ahụ bịa so a na-asị ha aka chụrụ na ndị akara aka anyị na onwe anyị ihe dịra ka anyị sụwa nwa abụọ ọba maka nka na ọga anyị ka anyị nwee ike ịkarịkwa otu o siri karụ